Bobby Break and I'm on one on okay, Dr. Zo and I'm Atlanta. So man is what and I'm not at nature. Can you find a Mezidani Bundibo? Can I man in an Nandi Roba? When you want to wonder if I is in the Osmania Boba of his own Kama, about laughing Kama. Even and can house a sort of second Kiribu Jaka Nanibo. Nilu Ojena Benia or Lua Mansion or Lua 20 houses. And as I never got together nature. Or if I can get me away Nigeria today. I go one is you. Mambuzo self. Eben Noketa. Bedday, Matakale. When Europe can be a bedday. On the whole Nigeria now, but not Zoom, Kiruni Igbo, Madam Hira around him, going to China, what do you keep one Danda and Molufonia, in case for the back to Allo Mansion, Anna Laba, Anna Melona, Anna trade fair. Individual, and they make a go individual. I'm a bit together. Kazoma, or if I can get me the way China, Nigeria, Najokono. And make it as one you know, on a young opportunity in Arabia, on great bozos in Arabia, on a Punukumu, and Sinamabia. And it's not making it. I suppose in a one Kaiche, Uche, and you have Undibu every day. Modo, Namodo, a Jabulu Nuona, a blue mobile police matches in the mud, Ibutara Abarais, Buyanda Madna, Christmas, Kilifor Baludu, or Balanulu, as in Dibu. And I could over say, now when one has in them alone, so moon alone as Munjalo Lobele, Lotobele, can okay, my own is you who want to get my Nigeria, unless my beer together. I'm telling you the truth. If this man and I want to go back to Benin, Oga Uji Mayo, when they set on the madness and the man, will you stage or not? Stage on if you go on no, because now Ogo in the Madijia, but I'm not trained or do another 80 Rogano, who is Laniki. I suppose he does not own wine. I'm a no, I'm reason no, I'm not going to cook with him more. Kai Bacanoto wine, Kai Bacanoto no wine, as in Igbo. I'm working on phone. If I'm working now, Kidu Funina Igbo. Today, I got some family like Andy in the potassium about Penemago, Marbo Alafia for you, Mufonia, nothing on your individual money. I mean, Casolia, Nazu. Even the mamma making a quamon no basincata, because noble nam in a no basincata, and high name at this channel, the Quagan Mabico. Now the Nago says so because Cabaro subscribe on a channel like Kawakonaru Megan, Tila comment in a comment section. Because you have been name on this channel because Kabaro like ya you have been name share our video because video I know with na the one okemba and they watch everywhere. I know Queen in the Basatalo Ndibo as a whole, both politically, religiously, traditionally, culturally, and the Genekwan and every other thing that have to do with lifestyle. So because I'm needing a video online wakahame. Abone Mariana Kanapo Dr. Zo. Or before video mago born after on social media a lot of time he also shared a testimony that went viral about his encounter with evangelist Ebukobi through his wife. So Biko, he made something very shocking in this video that I want us to pay very close attention because in that video or maybe you may not really pay attention. This man who is a very big powerful point. Okay, the point is most of us neji December, most people neji December analyze the ihe na Igbo. And being somebody like Dr. Zo who has traveled far, wide and center, massive respect to you, Daddy. I really love you, and I also tell you that I really appreciate what you are doing. You're talking one of the funeral you go too much. And you are widely respected. So also Nandi no go wide and far and on at Nigeria during this festive period, and he has been around. And he made this video called Jikene or Kai si we church wana de ha. Or can they buy in the bindi way si we church or Kai si nalo power from the oppressed. Nda hai ne fina oppressor or Kai si na ha power de ha. What you're doing is what you're doing well on.
enwere ihe ndị be anyị na-emebu mgbe mbụ ọ ya bụ onye fụ ọkọọlụ nwanne ya, onye fụ ebe ihe na-aga aga ọkọọlụ nwanne ya, onye fụkwana ka nwa mmadụ na-ana n'iyi ọkarịtịa ya. Mana today things have dramatically and drastically changed. Why am I saying like this? Oge agafego ya bụ ya afụ nwa mmadụ ka ọ na-abọ ike n'ọdụ ahịa ịkọrịtịa ya. Oge agago ọ ga-asị gị na nwa bụ nwa ọra. Oge agago oge ya afụ nwa mmadụ ka o were ihe na-abụrụ nke ya ka ije kpesala nne na nna ya ọ ka igbupụta ya n'obodo si ndị mmadụ na ihe nwa nọnwa mee. Oge agago ọ ya afụ ebe ihe mmadụ na-emebi ọ na mmadụ anọrọ ya hapụ ya buzie ya jee sị ka ọ jee pụta gwa ikwu na ibi ya na ọ nọrọ ka enedoli ya anya n'ụlọ ka onye ahụ ghara ime ya ihe ọjọọ. In our quest to take development to the bone, ka anyị wee kọma development in our midst and explore ka ndị ọzọ si eme, we have endangered ourselves thinking that we are doing ourselves a favor. Why am I saying this? A lot of people nwere ego na Igbo today na-enwe ego for their own personal gain. A lot of people na-eme ihe na Igbo today na-eme ya for their own personal gain. This man wee na-ajụzi ọ bụ na ị nwere ego ndị ego ahụ ị nwere abara ọlụ ndị society unu uru, ego ahụ ị nwere abara ọlụ ndị mmadụ uru, kedu uru ego ahụ ba? Ọ bụrụ na ị nwere ego in our society today na ịbụ onye okwu na-elu n'ọnụ and you are not speaking for the masses, kedu uru ego ahụ ba? Shout out to those ones na-apụta na-eme ihe gọọmenti kwesịrị ịdị na-eme. Ije na Igbo today there are so many big men. I will not write that one off because I'm the type of person na-abịa agwa gị ebe imejọ, gwa gị ebe unu na-emeti. Shout out to those ones na-eme gịnị ihe abata na community, they will single-handedly bute transformer make sure na ọkụ dị taa ya ụzọ, because there are so many places in Igbo land ya bụ onye taya onye magide korota magide paving stone ịmago ma nke ọbụla na amalite ebe ọ ya akwụsị nwanne nwoke pick up onye ọzọ amalụ gbago ịmago the same standard, the same equal right. Shout out to those ones ha na-eme ọfụma. Shout out to those ones ya bụ ha pụtafụkwa na ihe na-achọ imebi, they will come out there and say it. And woe unto those families ọ ya bụ na ịchọ correct nwa ha ebe nwa ha na-eme ajọ ihe ha sị na oppress nwa ọ na-ebuli nwa ha, ihe lemegbu such people. And to crown it all, I chọọ ka anyị na-alụ power and to make sure that the voice of an Igbo average man becomes relevant again in this country. And ka anyị dị na-afụ onwe anyị as the enemy, ka anyị na-afụ that government operation and anybody na-akwere ka ọka elu anyị n'aka as the real enemy here. Then if we are not doing so, then we are doomed to fail. Because automatically ọ bụrụ na ị ka nwere ego na ana Igbo anyị ka na-eche na ego ị nwere for you and your household alone. Days agafego ga na-enwe ego for you and your household alone. The only thing that is permitted to be for you and your household alone is God. Because Joshua said, for me and my household we shall serve the living God. So ị gaghị enwe ka ị na-enwe ego ka ị na-edozi be gị ka ị na-ewepụtakwala obodo ha ya eji wede na mma ka ị na-akwa ịbọ isi n'ọkụ. Money is not everything. Enwere ndị ya eme call ọ bụrụ na iwọchigo yo eji fụ na eji ga agbadatago. And in your whole life of doing things, imitigo young boys that have ambition, strength to do things. Kwe ha n'ọkụ because in 10 years to 20 years to come, onda ha bụ ndị ya fụ na gịnị mee na ịdabagoro n'azụ ga-ama nlụana. Onda ya pụtakwa wee sị in 20 years ago, 15 years ago, somebody like this kwele m n'ọkụ, because onye ahụ ya echetakwa kwekwa onye ọzọ n'ọkụ. Eziokwu na emele mmadụ ndị ọzọ echefu, enwego ndị emele ọgọ ha bụla ọgọ bụ ọhịa, mana the truth still remains. Si continue na-akwe ndị mmadụ n'ọkụ. Mụnwakwu n'ebe unu fụkwu na-esekwe m n'ọkụ, kwenụ m n'ọkụ. Na-aghọtago, kwenụ m n'ọkụ. Ama m na this video ya egwu ụfọdụ Igbo, amakwa m na ọ emetụta ụfọdụ n'obi, mana I need deep thinkers, critical thinkers who reason with their head and have moment of reflection in their life, not in the keyboard warriors during social media. Thank you for watching and see you guys next time.